I can go and get Igbo because now this video is go regarding the Kanacho Ogechi Okeke. Also that ever since Ogechi that they have been pushing this narrative. Kanacho the woman who can't put on how you. Man, I will him go before. Will him go before, and I will still repeat it again. Aka a big man of God, Reverend Father, didn't hear me Ogechi Mba. Sabja kwai hanu ana be paparazzi na social media no. Yes. Aka a big man of God. No here Ogechi. That is why they are still pushing through their online mouthpiece Hamacha. Epatagosin Ogechi reached an agreement within Madam Justice Kepulu Okuna Court and Epulu Okuna Court or reaching agreement with you where on behind bars or boredom believe be grant ya bail or put along where Kinasina reach agreement. Kinasina reach agreement. Ogechi no long one according to his gossip, she was told that they came together and tell her say Okina because only he name so kusike nearby na kama go about the problem. Condoes about the problem. It's now very obvious that Ogechi about the problem. Nande the Ndigbo problem but ndi ojo aha na feeling Ogechi na no chile uzo. Them they are the current problem and the recurrent problem Ogechi Okeke njakanwa because na mmadụ pụta na ọlụ onwe since still unu na-achụ ya. Unu na-achụ ya kwa unu na ihe ya asị na osili unu. So bikono achọm kunu cool down in this very video nisi count one. Emanase na trouble they sleep inyanga go wake am. Emechiri m ọnụ all this while n'ife gbasara Ogechi mechikwa ọnụ. Reason is because na anyị gwakenele Ogechi ka anyị mmanụ kene nọ ngụ problem. Ịma na o nwere ebe ife na-eluo asị emekene ife ị na-eme ka anyị mmanụ kene nọ ngụ problem. But as you can see, all this while Ogechi ji wee mechiere onwe ya ọnụ na akpuo anyị nwa na onwe anyị mere ife gaba n'iru. You can now see that na ọ bụrụ Ogechi with the problem rather than a problem nwụ ndị na-achọ ya. This particular guy in Afueba, most people emena video kpọ ezugo. I will not respond to you that time unless otherwise. Mana, when you confront something interested in, I may talk to you. Now this guy, all these things is just to trigger reaction from Ogechi. You people will not get it now. But at the right time, you people will get overdose of what you are looking for. You know that go? Asrena. Onye metakwana wago no la. Makana wago binie. Abanoso. Unu bela akwa for over so many years. Kunu no ne ba akwa. I know kata say. Until gedo. Wolukene wayo. Kaima lukene na ndo ya pusi ba akwa. Even na silence agono. Still. Mbadano ni mafia kana agbagari n'ebe. Ogechi reach out to see wepụta case. Wepụta which case? Omeho mgbe ọ nọ na detention. No mgbe ọ pụtara apụta ka ọ ya eme. Unu na-ekwu unu na-asụ onwe unu. Unu na-anyụ. Unu na-ajụ. Kele onye na-anyụ ife na-esi. And this guy who is a staunch member of adoration. A staunch member of adoration. Eyotago. Area able to pick a fight with Ogechi is area concern Elijah Enugu. I know you. You have done video severally. Manki email address here to me. I ignored you. Ekana abagale. Ogechi anakukwana. No you don't wave now no. Ngongwa kana abagale. Ngongwa guno Ogechi aho class. Guno Ogechi aho level. Onwe beno no wa. Nya. Ode abumo no soruchukunya bukato Ogechi. Her lowest is still better than your highest. Are you not worried that you as a man, you should go and look at your life? You are every day getting on a social media and I cry over a woman who doesn't even know that you exist.
unu na ha achọkwa onye abinie isi ife ya adafụ na comment section ụfọdụ ụmụ efulefu ndị niile because all mmadụ niile onwe ndị dị wiser onwe people do wiser than all this pettiness na-eme na ọ na-akpụgo ya bịakwa kwuo na ọ na-akpụgo na nyakwa na-echekwa na ọha anụ ife ọkwa ifuru ya. All those things we feel are that for you will not see them telling those people mechikwa no no keta okwo na kpo na ala onwe no se nu nwayo hapuzie nu nie okwo na kpugo if truly na ifefa na acho silence of Ogechi they will be okay with what they have gotten, but because what they want is to finally defeat and subdue her, which you can never do. What you don't know is bigger than you. Ogenem is far ahead of Umu Ekuketukuno. Ogenem is from the beginning of our case in Nigeria up to now. She's always very far ahead of all of you. First, Oyabia Nigeria. Obia Nigeria. First, Oyabia Nigeria. Obia Nigeria. Secondly, a mayor arrest. No, you're not on detention for over how many years? No, you're not on detention for over how many years? Pia. Osinu popota. Oja Abuja. No, you're potanata. Na what? Osi Abuja pota. No, you're not America. Which will remain a puzzle to you. It will remain a puzzle to you. But ofifen na bagona. Onye mete nwago no n'ụla ebe n'ebe egbuo gbawa ọsọ na agba ọsọ Ogechi ya ka eje wepụta ke. Is that not what you are wishing? That is what you are wishing. That is what you are wishing that is going to happen. Is that not what you are wishing? You are wishing that Ogechi apology unu chokatalo, even silence Ogechi emeho ke na kpura. You still want Ogechi to tender a kind of apology or yo kiwefu ni nya kiwefi fa na total surrender. You will never get it because Ogechi is equal to the task. Ichi kukotoma kukotoma nyanwe ekuoma toko. Egotago ikuo sano nyanwe ekuo nan ikuo nan nyanwe ekuo se kuwe egotago. It doesn't matter. Ono say no na yego at least on ayo funde renye. Onye nke detain for over how many months? Oh, did you people hear anybody talk about him? He became irrelevant. People even moved on without even thinking about him. But during the time of Ogechi, that is enough to show Ogechi that not a material call, that she is not just an ordinary citizen of an Igbo. She's a powerful civilian. Or a powerful civilian. Ka enweriki jide. On our sparking controversies, news will be carrying it, national television will be carrying it, Facebook pages will be on and on and on, and they may live upon live. How many live then? How many oku people forgot him like he's a log of food, like he doesn't exist. That is to show you that when we say Okaresia, it is on a promise. When we say wanyi buamu, nwanne nyanya, he have shape buamu for real. You gotta go. So, ne wo kwa ne no no ina onwe, asen ka mmadu kene na oge u problem. Or even when asere o na ekwu, u problem. Ka ono nya meshi onu ka nde na ekwu. O meshikwa onu, nde na ekwu, ma nde na abia bu ike, ha bo ike bochi ike, sagesi onu. O nemekwa ha ndu. Mfu na the problem abrodo nya meshi onu. Obia brodo nde na ekwu. No na problem wo na nde na-ekwu na-eme ha kwuo no na-enwe perfect ụsa ọ na-enye ha and nde na-ekwu na-eme ha kwuo na-eme expect ka ife ha na-ekwu na-ewute no nwere a way of iwere ife ha ekwuru maka etufuo wee pịaghie ife ya wo pịaghie ọba ahụ n'ime ọfụma. So that strength in her, that strength of a woman, that strength to ka nke nwoke o nwere n'ime to stand pressure. A lot of nwoke ya bata na Nigeria with even in an afio. Normal Ogechi Okeke very strong. Do very strong. You as a man on Ogechi mba. Advice in the nyego hapu kene nwanyi na anu dinya na Ogechi na anu ogun. Ngo nwa nwoke. Water of Ife. Apla no lebo Ogechi no dakwasa. Are you going to stand it? One man down. Potaro has proven to us that even
90% of you men who are fighting against Ogechi cannot even survive if Ogechi handle Chiriagafu as if it is nothing. The kind of strength that lady will, the kind of persevering spirit that lady will, Anamayo Chineke, nya woriye keye about 100 men because they need it. You got to go. So na chọkwakwa nu yoku Ogechi n'enu Ogechi na ike da agwụ na agwụ na chọkwakwa nu yoku. You got to go. E ma no etu agosi we no nwa yo nu wewe wopụta wepụkwa ni ọzọ unu ewepụtakwakwa ya ọzọ unu wepụta ya ọzọ unu ewe ma na oge nne m uwo oge nne m ị mana ibi Ogechi close mara ụdị mmadụ Ogechi wo mana ị na mara Ogechi na-enene Ogechi from a distance iche ị mana ote na mme video maka Ogechi but all maka na mo furu this one. Well, let me quickly come and tell you people happen of Hana allege na ekpoko Hana kwasi na ekpoko mande Enugu mahanchani ne ebeni ne ha no we recruit onwa ha in different quarters with different interests. Hanchani ne nwere area of interest. It's just that they are all common enemy working in unity, but hanchani ne nwere different intentions. Nde Enugu ne if okuru maka dadi ai nde beni ne etu ka asi we kechi onwe ha into quarters. E wata go recruit one. All of you will still fail. It will say fail before. Oge is a goal. You can never dim that light that is shining in her. You can never take away that lioness in her. You can never even weaken her. I have seen her. Oge do very strong and Ema Ogechi onye ama Ogechi na akpọ eba. Mana unje jo nwanyi anya na enemive. Nwanyi a ya confess no no go no kwefuru Ogechi. Ife du ko Ogechi akpọ na m ihu ọzọ. Maka na ọnwụ na ọma na ọgụ Ogechi ya dụrụ ya this stuff. Oye jeti aka na imagine mmadụ ese na the gazette for years na na achọ na emude na egbuo ofio na bie. Ofio na bie. Mana when they can na detention ta maka ụgba or one or two ụgba na aza. You got to go. Now nebo Ogechi no ka connection ngwụrụ. Nebo Ogechi no ka contact failuru. Ebo Ogechi no ka connection niile nwelu failuru. It has proven that no failuru. Ogechi nwe no pote. E got go. So na chọkwakwa na ya. I just say ka mbia do na aka na ntị. Ka m wee gwu unu. Ife na-esi na mkpisi ka dụkwa na ahụ. Mana na onwekwara ebe ọ ya eluo agwọ emekwa ife o ji wee wụla agwọ. Maka na ọnwụ na ọhụ na Ogechi mere ife agwọ ji wee wụla agwọ. Ụmụazị aka eji eke nkọ. Mana afụ nnu nna ha etekikwa silence na as weakness. Don't worry, very soon una go hear na unu ebidokwa tibe mkpu. You people cannot advise her. Why can't you people go and talk to her? Go and advise her. Ezugo, you are a bad friend. You cannot advise Ogechi. Okay, we have advised her. Abi, ngomwa tiyomwe una share. But when they advise her advice kwa tiyomwe una share because nwobere oge aya hapu kwa udo. I collect kwa nwobere. Iwe kwa na eme. Iwe dalo. Aka mwezugo. Okere besha.